echichi na be anyị ndị nze na ọzọ ndị Igbo so ndị ụfọdụ ndị obodo na-eti ọzọ ụfọdụ na-eti nze so ife nwere ichi ọsọsọ ichi ọzọ na be anyị ya nọ ihe so na otu a anyị na-eke isi Highly vested, highly vested. If you buy land from Piley, you can go and sleep. Go shaking. Anywhere in Nigeria. Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi. Onye unu na-anụkweli ọzọ Chukwuemeka Ojemba ndị Igbo anyanwụ nke Idoeri. Anyị nọ na South Africa na Western Cape Town. Onye mana ya nọwo nwa bụ nne ya n'Ogidi. Biko ihe na-eme ebe a taa juru anyị anya, ọ mara mma kọwara anyị, jiri ọnụ gị kọwara ụmụ Igbo ihe na-eme taa. Ife na-eme bụ na ndị Anambra steeti Association Western Cape kpọkụrụ ndị Igbo niile ebe Anambra dị ọka ndị ọhaneze ọka ndị nze na ọzọ ọkpọkọrọ ndị Anambra ugwu na Western Cape na South Africa wasi ka anyị showcase our culture, different our cultural heritage. Ife bụ nnọkọ ndị Igbo ka anyị sọpọtụ ọbụ ije na ndị Igbo ka anyị wepụta ebe a. Okay, o nwere ndị jiri ejiji ka gị ndị mara mma taa, biko kedu ndị ha wụ? Ndị echichi na be anyị ndị nze na ọzọ ndị Igbo so ndị ụfọdụ ndị obodo na-eti ọzọ ụfọdụ na-eti nze so ife nwere ichi ọsọsọ ichi ọzọ na be anyị ya nọ ihe so na otu a anyị na-eke sure n'ihi ọbụrụ echi echichi na be nna anyị otu ahụ ebe anyị si betụrụ aka so ife anyị gbasị na nzere ọzọ anyị jepụta na eze anyị ji na be anyị so ife nwa maka ndị nze na ọzọ ka anyị tokesie n'ite aka ọjọọ ọ ji ebe anyị tata. Okay, isi na na-ebulite culture ndị Igbo. Kedu unu thousands of miles from be anyị, kedu otu si na-enye aka ịhụ na omenala na ejirimara na asụsụ Igbo ga-adị nkwere ụmụ unu? Ife gwụrụ anyị bụ na ndị ọcha pụtara anyị oyibo pụtara anyị akwụkwọ nsọ uchirikwa mma. Hello. Mana anyị ji oyibo dị mma na akwụkwọ dị mma wee na-egbu omenala anyị. So ife bịara ihe a bụ ka anyị wepụta kọlcha anyị ebe ezolu ya, wepụta ntọala anyị ebe ezolu ya, kụziere ụmụ anyị, kụziere ndị na-atọ opportunity ụfọdụ ndị agbụ n'obodo a. So ebe anyị vive ga esi ka onye niile chịrị ọzọ ọnụ ka wee meghị so na omenala anyị anarọ. Omenala Igbo agaala. Ọ gaala. Anyị nwetakwere ozi na ofu nwaafọ Igbo onye agbọrọ Chinakaribia Archbishop Dr. Onyeka Nzekwesị na kwadoro ihe niile nke na-eme. Anyị na-ahụkwa emblem kọmpani. Biko kedu otu o si wụrụ na kọmpani a bịara bụrụ ihe dị ụta na ugwu ha mee ya? Ile n'anya investmenti ọsọ investmenti na-akara eze niile bụ n'ala Igbo. Ọ onye fụrụ Igbo n'anya fụ onye fụrụ ife ndị Igbo na-eme n'anya. So it's not surprise ife a bụ ife ndị Igbo ihe na Anambra Igbo si bịa. Charity begins from home. Ọ bịara ebe a before. Ọsị ife ụmụnne na-adịkwanụ mma ekọrọ ya aka wee sarapụrụ ya anya na akụruo n'okwu spati ya wee sị ka akụ ya fụsa ndị bụ ndị Anambra n'obodo a wee bụrụ ihe niile a n'isi ya. Ọnọkwa liv esteti ọ bụsụcha bụ onye esteti ọma nwere ya sị ụmụnne m soro mgbe a dị ego sọlọnyị ka nwa ahụ ife na-ebu ụmụ anyị na grandchildren and grandchildren here ọ kere na saịd bịa ka nwale onwe anyị. So ekele Chinakaribia nke o ji aka ba nke ya onye nwe wepụtara obodo eweba mmiri chọrọ ya gaba na-asụ usoro nkele ya udo aka ọrụ ya udo ndị Igbo dị ka ya mee ka o si eme mmiri masị banye nwere na anyị enwe eze so gara aka na ọzọ na-eso daalụ ọzọ ịkara aka ngwanụ na Highly vested, highly vested. If you buy land from Piley,